maka na ọ bụrụ na ndị Igbo na-agwa onwe ha eziokwu na mgbe nchọpụta na ndị Igbo nọ na social media bụ ndị 419 ka nji wee tibezie ezigbote mkpu baba mba kọba ọnụ na social media. Mana ekere dịrị Chukwu okike abịa ma nke ekere n'igwe ka n'ụwa mana nwe ihe kerie Chukwu anyị na-ekwu okwu ebu Chukwu omemgbe o nyere dibịa, Chukwu omemgbe o nyere pastọ, Chukwu omemgbe o nyere nne na nna, Chukwu omemgbe o nyere ife niile nke okerekere n'ụwa. N'ọnya bụ ezi chi mbido na njedebe A&M. Oke mmụọ onye amadi ọha ji eje ije, onye akatakpa Nsụka ji etiwa mmadụ azụ, onye agbarakata nke igwe ji eje ọgụ, onye amadi ọha ji akpa ike n'ụwa niile, onye ohe Nsụka ji eje ozi, nnukwu mmụọ na mmadụ, afụ nwoke afụ ya na iji ya, ọ nnukwu mmadụ ka ọ bụ. Onye wa bụ nna anyị Igbo, onye bụ nna anyị Igbo, onye bụ odogwu ndị Igbo, onye mere ni na-asụ Igbo, onye mere ni na-ede Igbo, onye mere ni na-eri nri ndị Igbo, onye mere ni na-eke ekike ndị Igbo, onye mere na na-akpọ gị nwa Igbo. Nna gị bụ nnukwu mmụọ, nna gị bụ ọkacha ibe, nna gị bụ onye ji dozie ụwa, nna gị bụ onye ji wee hibe ụwa. Onye bụ nna anyị Igbo, ọ bụ nwa bụ Ugwu Okechukwu nwa nke Chukwu nwa nkwọ na ohe Nsụka. Ọmụwa bụ onye gwara unu na social media na-enwere nna anyị Igbo, unu were ya chọkụ unu gbuo m. Mana ya anaghị esezi okwu maka na nna m sị m na nọ nchịkọ ka m gwara ya na nna abịa chịkọ ya ka m ji azụ Obinwannem. Ọtụtụ ime unu na-ajụzikwa na m enwekwara Obinwannem ereziere ndị ga-eme ị na-achọ ịbịara nwanne gị onye riri nwanne ya oriri mmadụ.